Saturday na-abịa n'ụbọchị Valentine. Achọrọ ka m meere unu Valentine. Ife ihe eji wee nata gift. Ife ihe eme ka your loved one favor gị. Ife ihe eme ka your relationship ka onye gị na na-ayọ yi favor gị. Ife ihe eme ka your husband favor gị. Ife ihe eme ka nwoke na nwaanyị fụ gị n'anya. Akpọmasị karịrị n'ebe unu nọ. Onye gị na-eme ka ihe taa echi ọkpọna gị asị. No reason onwe ife imeli ya. Ka m gwa gị ife ihe eme. Je chọrọ m empty can. Empty ever water can. Nke onwe ife dị ya n'ime. Na-eri ive a. Chief to good luck. Na-eri ive a. Ihe a na-akpọ ive a bụ chachangene leaf. Chachangene leaf. Jee n'ebe a na-ele spiritual item ka ị chọọ ya. Ịfụrụ ya? Jee n'ebe a na-ele spiritual item ka ị chọọ this chachangene leaf. Chọta ya size a adịgo oke. Tinye ya na mọta suo ya esuo. Isuwe ya esuchi ịgba ya mmiri. Si vute mmiri aha dị anọ. Gbaa mmiri aha dị anọ na ever water. Tinyere m ya alligator pepper. Alligator pepper yi eti ya bụ 21 pieces of alligator pepper. Ịfụrụ ya? 21 pieces ka yi eti n'ime the can. Gbanye ya Fanta, gbaicha ya Fanta. Every morning ịchọ ịsa ahụ were tinye drop na mmiri ya eji saa ahụ. Tinye drop na mmiri ya eji saa ahụ. Na-eme ebi every morning. Tinye na mmiri ji asa ahụ. Every morning tinye na mmiri ji asa. Every morning tinye na mmiri ji asa ahụ. Mee ya 7 days. In fact, na-eme ya all the time. Iya fi ihe ya eme. Those people kpọrọ gasị ya afọ gị n'anya. Ibi na ọsọ ebe na-enyi gị nwoke ekwuru na ọ gaghị enye gị gift. Ị gaghị ama mgbe ọ ya eji wee nye gị iPhone 17 Pro Max. Ị gaghị ama mgbe di gị ji wee go gị iPhone 17 Pro Max. Do these 3 things and come back with testimony. Ka m gosikwa gị ọnụ. Na ya chachangene, Fanta and alligator pepper. These 3 things ya alụlụ gị wonders. Ya gazie.